anyị nwere ihe niile ihe na-eri m nri ahụ obere ife anyị weta obere mmiri tinye ihe a ka e wee were si bụ ọkọchara ebe anyị ụtụtụ ọma bigoro ụnụ mara ihe anụnwa bụ tata bụ mbọsị eke nnukwu ụbọchị abịa n'ahịa dị n'Igbo ahịa eke so n'ahịa o sokwa n'ahịa nwere nsọ n'ala Igbo rinne o so n'ahịa a na-asọpụrụ maka na ịbịa na be anyị mbọsị eke mbọsị ọbụla bụ mbọsị eke ejiri alụ nwaanyị be anyị n'ala Igbo niile a na-eme ya na Igbo biri Igbo mbọsị Igbo ọbụla bụla gị n'ala Igbo niile na-ara eji mbọsị eke eji alụ nwaanyị n'ala Igbo so ụbọchị abụba eke nwere ụdị nsọpụrụ ọ na-enwe ịbịazi ya na be anyị bụ ihe ara nke saịdị be anyị oke ihe ala be anyị ụbọchị nke a kpọrọ eke nta ejiri ya eje ugbo ọ nwere ahịa dịgasị n'ala Igbo ọ bụ dịka o si dị na nke ndị ka ha si eme na nke ha ka o si dị na nke ndị ka ha si eme na nke ha maka na ọ bụrụ na ị bịa n'anya iji afụ na ọ nwere ndị bụ na ha na-azụ nkwọ anyị na-azụ orie na-azụ afọ ma na-azụ eke mana iruo na o nwere emume dịgasị iche iche nke alụ nwaanyị a dị ka ọ ya bụ o jikọtara Igbo ọnụ Igbo na-agwakwa gị arụkwa Igbo n'ọsụsọ ọkwa ma Igbo Delta Igbo ndị Delta ebe a ụbọchị a na-ekwukwe bụ ụbọchị eke a ha na-ejikwa ya alụ nwaanyị ya bụ na eke bụ nnukwu ụbọchị anyị si ụbọchị tata bụ ụbọchị eke a ya bịa kwụrụkwa aka eke bịa kwụrụ aka eke nnukwu ụbọchị bịa kwụrụ aka eke bịa kwụrụ aka orie bịa kwụrụ aka afọ bịa kwụrụ aka nkwọ mbọsị ọmụmụ m nkwa a ya bịakwa kwụrụ aka orie ya bịakwa kwụrụ aka anya na ụbọ na anọ bịa kwa aka Chukwu oke abịa manakwa aka bịa kwụrọ ndụ ogologo bịa kwụrụ aka eji a na-akara nke ebu n'ahịa eso onye anabara na ndụ ya lụọ ya n'afọ ọ nwere onye na-atụ anya ya ga-abịa na tata bụ ụbọchị anyị ji anọ n'ụlọ taa bụ ụbọchị anyị ji anọ n'ụlọ zaa na ike ọla agba nwaanyị a na nna aga ọfọ na nkọchọzi ọfọ ka m kpọọ ya ka anyị na-ekwuo ọganiru ka anyị si abịa kwụrụ aka eje a na-akara nke ebu n'ahịa eso onye anabara na ndụ ya na onye ya n'afọ n'ime ara anyị nọ n'ime ya ihe ọma ga-emere anyị ihe ọma ga-emere anyị ọgwụgwọ ara anyị gata afọ isi gị anyị jata afọ isi gị anyị jata afọ isi gị ije eri isi anyị ara ọzọ anyị na-akpọrọkwa ebe anyị jata n'obido anyị jakwa n'ọkwụsị anyị jakwa n'obido anyị jakwa n'obido anyị jakwa n'ọkwụsịkwa maka ndị na-achọ ndị ha na-ere anya ọkụ maka ndị na-achọ ndị ha na-ere anya ọkụ a sị m o ji ihe nwata welie aka elu na aka ya elobe ilo o wetu aka ọsọgoro ya bụrụ na aka na ya nwaba aka na ọsụ na ọma nri ilo Chineke mee ya ka akara oyi iro mee ya ka akara oyi iro ọ sị na ama mme otu a Chineke mee ka ọbara kwụsị ịga n'aka ya ka jiri aka anyị were ladari guruzie ya mgbe ọ bụla ọ chọrọ ka ọ bụrụzie na anyị arịghị elu ya daruo ala ka arịa ya elu were ihe anyị ihe o ji aba anyị na-aga ọfọ a na-asị Chineke ya mee ka ndụ ụmụ Igbo dị ebu ka Chukwu zọbanị ndị Igbo na-emegbu anyị emegbu mana mmegbu anyị bụ Igbo na-emegbu onwe anyị dị ka onye akacha maka na anyị eje n'ikpe be Nnamdị Kalụ ọkwa ya were kwuo anyị bụ Igbo ka a na-aba ekecha oke afọ anyị asị ka ekegharịa oke mmụọ ekecha oke mgbe o ruo n'oke anyị asị ka ekegharịa ya anyị sọrọ ọmadịkwa ire n'etiti anyị ọzọ ọmadịkwa ire n'etiti ndị Igbo ọmadịkwa ire n'etiti ndị Igbo maka na onye ikpe bụ onye ikpe mkpegharị bụ Chukwu okike abịama ya lee na nwanne anyị nwoke ahụ bụ Nnamdị Kalụ anyị na-eti mgbu na-asị ka ara anya ka a mara ma be anyị ọ ga-ajụ oyi ma ọ bụ ka ara ya ka ọ nwụrụgodi onwe ya ka ọ lawagodi bi ya ka ara ya na mmadụ ka ọ bụ anyị na-eti mgbu na-ayọ emechaa ebe ikpe maka nwa bụ Chukwu bụ onye mazuru ihe niile ewere bịa kpee ikpe were kpechaa wee sị ya bịa lawa na ikpe amaghị ndị ahụ ọ dị n'aka wee sị na ọ bụla eziokwu na ya ọ ya nọ ebe ahụ na ikpe ya mara ya ebe ọ bụ na ndị ọkaikpe na ndị ọkaiwu kpetere ikpe kwuo onye ọbụbịa naba na ikpe amaghị ọ ka bụkwa ofu ndị ahụ nakọta sị na ya ebidozikwa ikpe ahụ n'isi ihe a na-akpọ nke anụnwa bụ ejekata ihu ejebe azụ nke ọ pụtara na ọgba aghara adịgo n'ime ndụ ha maka na ọgba aghara ka ọ bụzi ugbu a n'ihe mgbe ọ bụ na onye gị na ya na-ekpekọ ikpe ụnụ nchekwu na ụnụ bụ ndị dịka ha so n'oyibo
ya lele the friend ya lele the friends ndị ụlọ ha kwuru wee dị lened nwakwana ihe ha gbara n'Igbo ewere bụ na ụnụ cha ihe ọpụtazi kịta na ndị abịara ya mbara ha dụrụ lened. Obodo anyị nọ n'ime ya bụ obodo Naijiria abụrụ ugbo obodo bụ ka o si so onye ọ na-eme gịnị ọ na-eme obodo a abụgo ka o si so onye ọ na-eme ihe soro onye o mee maka na iru ọnụ ebe a na-ekpe ikpe ada ekpenwuziri nwa ogbenye ikpe ziri ezi ada ekpenwuziri ọgaranya ikpe ziri ezi. Gịnị ka Nnamdị Kalụ a na-etidi mkpu ya? Ihe ọ na-eti mkpu ya bụ n'obodo bụ obodo lawless country. Ihe nwoke a na-ekwu n'ọnụ ihe o kwuru n'ọnụ afọ ọ gbara agba aja o kere eke ọ ya ka anyị na-achọpụta n'ụbọchị tata ọha niile a na-ebe na mmezu. Efugo ka esi kpechi ikpe emechasị ngwara a ga-arapụ onye ahụ anyị na-asị ka anyị were kwanye arapụ anyị were gbori ya gbuo egwu krismas ere gwa anyị mba na ọ bụrụ eziokwu na ya lachighị azụ na o ji eji bidokwa n'isi ka ebe unu debeziri akwụkwọ ndị nke ọzọ n'ihu unu degburu ede na ndị ahụ esuru stampụ na ndị ahụ emere saịn mana ugbu a na-aga ebidozi n'isi ka e wee nwee ike ka ọ baa n'aka ndị ga-aba abazie ya ndị ahụ na-ejighị ihe ha ji wee kpọrọ ọrịa ka a na-achọ ijekwugide mgbe m ji wee gba ụmụ niile dịka m na-etibu mkpu onye ọbụla ji eba n'ọrụ aka ihe m ji wee chọpụta na mgbe a na-eti igbe ezi ya bụ na eri mgbe Naijiria ji wee tụchaa vootu nke ikpeazụ a ere mfụ ya gbọ na rizọtụ mgbe a ka m ji mmadụ olileanya adịrọ na ọ kaara anyị mma na anyị lachigara n'ọrụ aka ọ kaara anyị mma na anyị lachigara na nka na ụzụ anyị ọ kaara anyị mma na nwaanyị hapụgodiri oke ego akwụkwọ a ọ gụpụta praịmarị n'abalị sekọndịrị ka o nwee ihe ọ mụtara bụ ọrụ aka maka na oyibo niile achọpụtago na ọhụbụ oyibo ozi oyibo ka ọ na-abụ mmadụ sụọ o wee bụrụ prezidenti ahụ eji satifiketi abụ ya maka na nwoke a na-achị obodo a bụ Tinubu adị ya nwaanyị tọrọ ya ọkwụrụ mana adị ya tọrọ ya ha taa Tinubu tọkwara Tinubu dịka o si weta ihe ka anyị wee mara mgbe a jụrụ ya ndị a na ha gụkwara akwụkwọ ọ gwakwa anyị ndị ọbụ mana final ya bụ president of Nigeria ma unu ekwere ekwe ma ọ unu ekwere so n'obodo agụgụ obodo tọzụ obodo onye aka mana ṅaa ntị ka m gbakwa unu mgbe ụdị ihe ha ndị otu a mebere mgbe aha ka anyị kwesịrị iji wee ma na Chukwu na onwe ya na ọ malitego ọrụ ya maka na ụdị ihe dị otu a mebe iwee fụ na ọ kwukwe na akwụkwọ nsọ ahụ anyị unu buso na-ada agụ ọ sị na ya nyere ndị a amamihe dị elu n'okwu oke amamihe anya nyere ha ji arụ ihe dị iche n'ọkụ ya ka e ga-eji bibi unu lekwa anya na afụ n'okwu oke amamihe batala ya maka na ama DP ama m CP ama m Commissioner of Police ama m IG ama m onye maka ihe na ịma ha ihe sọrọ gị mee gịnị ime ka ọ na ọbịa ka anyị na-afụ na ama m Chief George ama m San ama m onye nke ama m lọya ama m ndị arị ama m onye iwu ọbụla efiri mee gịnị ịda iwu ahụ ịma ndị ga-agbọ anyị kpọkwara ndị ahụ ya agbọ gịnị ka a ga-agwa gị nke laba na otu ya bụ na ikpe mara gị laba na ikpe mere gịnị amarọ gị ikpe ruzie ọ mazie onye ikpe na-ekwesịrị ịma amaghị ikpe ya bụ ihe anyị fụ na Naijiria agwara m Peter Obi ya latawa o mepegbugo anya nke ya anyị afụchago ka ụwa dị maka na mbọ niile ahụ ọ gbalụ nke niile o jelu ndị Igbo ka m na-emekwere n'eberi maka na ndị Igbo be anyị ekwesịrị ijikwa ire wee gụọ eze anyị ọnụ mata ata anyị ka eji emegide anyị ka eji emegide anyị ka eji akpa ya anyị ka eji jide nwanne anyị na-eme onwe anyị ire ọdụ n'ụlọ ọya ka anyị na-aya Chukwu aka abịa ma biko bịa mee ka Igbo bụrụ otu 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 ọ bụrụ na Igbo ya abịa nso nwa obere ọ bụgodị na ọ na ya amakụ bịatụ nso nwa obere ihe Chukwu nyere anyị na ihe o nyere onye nke a ga-eme ka ihe chasị ike n'ala Igbo mana nsogbu anyị na-enwe bụ na anyị gbasasịrị agbasa a na-ekwu okwu anyị ọbụla nọ n'ụdị nke ya ihe anyị na-akabakọba arụ ụbụ onye ji ego anyị a na-ekwupụrụ ya onye na-ejiri ego ịtagbu onwe gị n'ahụhụ Chineke ekwere ka ego ka ụmụ m Chineke ekwere ka ego kọfa ekwere ka amamihe kọ ha Chineke ekwere ka ego ka ụmụ Igbo ekwere ka amamihe kọfa ekwere ka akụnụba kọfa maka na ọ ka bụ ego a ka ekeji akpatụrụ anyị ugwu asị gị ndị Igbo na ha nwere ego nke a ka anyị fụtụrụ anyị marakwa na mba ndị ọzọ enwegokwa ego a mana nke Igbo na-adị iche maka na anyị kọ aka na bere na anyị wepụta ihe wee were ya chụba ego anyị na-asị o ndị niile na-asị na Igbo ama ndị mma anyị wụkwo na ha dịka mmiri ya ahụ ife ga-adịrị onye chọrọ ka ife dịrị mmadụ ibi ya onye ahụ anyị na-asị onye ahụ ya nwekwa ife
isi na ife ga-adịrị mmadụ ibe iferukwe gị aka iferukwe gị aka isi na nwanne gị ga-aga n'iru ọganiru rukwe gị aka ọganiru rukwe gị aka ọganiru rukwe gị aka onye pụtara anụ gbasanatabani onye pụtara anụ bụ nke a onye pụtara anyị wee sị na nwa mmadụ ga-adị mma nwa nke ya dịkwa mma nwa nke ya dịkwa mma nwa nke ya dịkwa mma onye fụrụ arụ wee kwuo na arụ ụba arụ agbakwana onye ahụ ihu arụ agbakwa n'ihu arụ agbakwa n'ihu n'eziokwu bụ ndụ eziokwu dị ka mbugo ịgbagbucha mbugo o yi esiriri serapụzie ka o siri dị na anaghị ana nwatakịrị oke ya maka ọ na-aha mmanụ ị na-anwata ụbalị ya maka na mmanụ ụdị ya ị narazie ya ọ nara nwata ụbalị ya na ọ na-aha mmanụ ọkpụkpụ ụgbala gbagbukwe ya ọkpụkpụ ụgbala gbagbukwe ya ọkpụkpụ ụgbala gbagbukwe ya maka na ọ naanị ihe eji wee chukwu n'anya rinne bụ na chukwu dị egwu ihe chukwu ji dị egwu m na o mechaa na-anwụ ọnwụnwa ha na-anwụ usoro otu ihe na-akasị m obi ya ka njikwa ndị mmadụ na ndị mmadụ kpọrọ ọnwụnwa asị mụnwa achọkwa ịnwụ nkịta mana m fụrụ ya n'anya maka ọ na-anọkọta mgbe ụfọdụ ọnwụ ahụ egboro gị onye iro gị and ọnwụ gbughị onye iro gị ezu ike asị m ọnwụ gboro anyị ndị ire anyị ọnwụ gboro anyị ndị gburu igbe asị ọnwụ gboro anyị ndị gburu igbe asị ọnwụ gboro anyị ndị gburu igbe asị maka na ọ nwere ndụ onye ahụ dị ọbịa uru ọ bara anyị ọnwụ gboro anyị ndị ire anyị maka na ụba zuru na anyị na ha na-amịgharị kedu anyị na ha na-eme ọnwụ ji egburu anyị ndị ire anyị ndị sị na ọ ya adịrị anyị mma mmadụ ji obodo oyibo nọrọ ebe a na-agba mbọ ka ọ gaa ahịa ebe ahụ mgbe ọ batara ya tọba obodo oyibo ya baa na nga ọ baa na nga igoribezie ọtọ n'ebe ahụ ka i werezie ka i wee ribe ụfọdụ nakọta ya were na-esi ndị mmadụ egwu gbafukwe n'obodo adịrọ mma tretin ma ha na ya obodo adịrọ ịda nwa ọbara na-aga gị na Chineke kpọkwa gị ọgụ ka ị na-egbu akwụ ha na-eru ere ube ha na-aracha ụdara ha nọ ebe ha dịbizi n'ezi ebe ha na-emebe ha enjoy Chineke bịa wụrụ ọjị ọma bịa wụrụ ọjị ekene oriri afọ na nkwọ bịa wụrụ ọjị ọganiru bịa wụrụ ọjị ndị ogologo bịa wụrụ ọjị ejara akara nke ibu na eso ya na ba na ndụ ya n'okwu anya n'afọ ndị ụmụ anyị ga-adịrị anyị ndị ezinụlọ ndị nwunye anyị ndị kwunye ibe anyị ndụ nka ka ụmụnne anyị nọ n'okporo ụzọ ndị gara abata ụlọ krismas ala ya ana m asị ala chebe unu elu chekwaba ụnụ ala ụnụ zọrọ ụkwụ chekwapụ ụnụ ala Igbo chekwapụ ụnụ ndị nke nọ n'ezi ndị ajọ mmadụ agha agbụ n'iru ya ga-agbụ n'iru ga-abụ ogologo ndụ na-arụ isi ike ihe ọma aṅụrị ndị ire ọnụ bịa tụọ aka ha egbughị isi ụmụnne anyị ndị nke nọ n'ụgbọelu ugbu a na-achọ ụzọ asị anata ụgbọelu a ga-ekwe ya ugwu mgbe ruo mgbe ọ ya ada na ana ọ daruo anị ụnụ agbara ụkwụ na ana nna ha ba na ụrị ihe ọma ka anyị kwuru ka ọ bịa mezuoro ụmụ Igbo niile ebe ọ bụla onye si ame nke ọ na-emebezi ife Chineke bịa gozie ya na-adịghị ka ị bịara agụ akwa gozie nwoke gozie nwaanyị mee ka ihe ka ọkụ ihe nwekọ mkpegide a na-emegide Igbo were ihe akụnụba anyị wee chọọ anyị ma mụrụ ofu ihe ka nna ya ogochukwu mee ka ndị Igbo nọkọta tụọ ọnụ obere ọ bụgoro otu a ka anyị nọkọta na kọrentị onye na kọrentị onye a ga-enye nnukwu ihe Chineke mee ka ndị Igbo nọkọta ọnụ Chineke mee ka Igbo nọkọta ọnụ Chineke mee ka Igbo nọkọta ọnụ ọ bụrụ na ndị Igbo be anyị nọkọta ọnụ naanị ihe anyị ga-anọ ga-abụ naanị aha iri mba ndị a niile abịa ya anyị biko unu ekwekwara nke aha Igbo nọkọta ọnụ naanị aha iri ka anyị gara n'ala Igbo a mba niile a efuru na-awakpo anyị anya mba niile efuru na-akparị onwe ha mba niile efuru na-ebibi onwe ha naanị aha iri ka anyị ga-anọ mba niile a echighata azụ bịa yọba anyị biko anyị bụ ndị a na-ekwu maka fa anyị bụ agbụrụ Chukwu ma ekwu maka fa anyị bụ agbụrụ zuru oke anyị bụ agbụrụ a chọrọ mma n'ụzọ pụrụ iche anyị bụ agbụrụ Chukwu mere ihe niile a na-eme eme onye na-apụta wee na-agwa gị going back to our roots mana o mechaa ngata atụ ya ọnụ taa going back to our roots going back to our roots onye ahụ na-agwa gị ruutu anyị ejiri eme gịnị ọ bụ na ruutu anyị a na o nwere ihe eji emepụta anyị ji awere mụpụta nke ahụ anyị mepụtara nke nwa bụ onye amụpụtara na-asara amụta nwa nwa na gịnị amụta ibi ya mgbe ndị be anyị bụ na ndị mgbe gboo na onwe ihe ha mepụtara n'oge nke ha ngwa oru ọra na-atọ ọnụgụ mmebeni ịrụrụ ụgbọelu ịrụrụ ụgbọala kịrị nke ime ofu ihe a ịtọrọ n'akụkọ akwụkwọ egwuru iji ya wee bụ prezidentị onwe nke ijiri abụrụ ihe niile ahụ onweghị imepụta ị ka na-ekwukwe na nke ịnachiga na ruutu a na-ekwukwere okwu ya na-ekwu ka anachiga ha bụ ka anyị jee kwado omenala Igbo be anyị omenala Igbo be anyị ya dị ire omenala Igbo be anyị chụ na ụtụ aga ọfọ chụfọ na ụtụ ndị mmadụ agbakọ n'obi aga ọfọ agụ nwoke ndụ gị nwaanyị ndụ ọfọ a gụrụ kịta na ọ nwụrụ onye anyị gogidere n'ọfọ a onye anyị gogidere n'ọfọ a n'ụwa bụ onye na-emegide anyị ka anyị kwuru na onye ahụ ga-anwụọ ka ndụ anyị dịrị anyị maka na onye iro gị nwunye nwee efe Chineke gbuoro anyị ndị ire anyị ka anyị nwee efe
Chineke gbuoro anyị ndị iro anyị ka anyị nwee efe. Gbuoro anyị ndị iro anyị ka anyị nwee efe. Megide ndị na-emegide anyị. Ka ndị iro anyị nwụọ ka anyị nwee efe. Maka na ọ bụ na onye iro gị nwụọ i nwee efe. Mụ wee kwuo eso kweta nke kpebere onye iro gị ebere. Ọ mbebere ebere ka gị ka ọ dị ndụ wee na-enye m nsogbu. Ka ọ dị ndụ wee na-enye m nsogbu. O Chineke biko gbuoro anyị ndị iro anyị abịa anyị gọrọ ụfọdụ ụbọchị nke taata. Chineke gbuoro anyị ndị iro anyị ka anyị gọrọ ụfọdụ ụbọchị nke taata. Gbuoro anyị ndị iro na-emegide ndị Igbo ya ka anyị gọrọ n'ụfọdụ ụbọchị nke taata. Chineke gbuoro anyị ndị iro anyị. Gbuoro anyị ndị na-abanye Igbo ndị si n'Igbo ama ndị ma. Chineke gbuoro anyị ndị iro anyị. Gbuoro anyị ndị iro anyị. Gbuoro anyị ndị iro anyị. Ọfọ ka anyị na-agọrọ ụbọchị nke taata wee na-asịrị gị Nwachukwu oke abịa mma. Biko were ihe dị mma chaa anyị mma. Chekwa anyị chekwa nwoke chekwa nwaanyị nọ n'ebe a. Onye ọbụla nwere ihe o bu n'obi bụ ihe na-abịa narị nke Chineke machara ya. Chineke biko mere ya rie onye ahụ na Chukwu ọkwa n'obi. Ihe niile a na-ekwu bụ Chukwu bụ n'obi ka ọ na-ene anya. Ọ bụrụ n'iru maka na irebe ndebe mmadụ a n'iru iru onye bụ igwe ịfụ na onwe ya onye emepụtanwu gosi ile n'iru anya eji asị na onye obi ya jọgbolo ọ nwụkwuru obi ọjọọ mana ọ na ọ na-eyuzu eyuzu ọkwụnụbata so ịmago Chineke a na-enyebe Chukwu na-anya bụ n'obi. Ndị ụka bụkwara ya na-abụ okwu bụ onye lele anya n'obi ọ mazụrụ echi obi gị niile ọsọ ebe a ka Chukwu na-ene anya gwa na Chineke biko na-enye anyị anya n'obi. Onye ọbụla nwere ihe obi nke ya na-achọ. Onye ọbụla nwekwara ya na obi ya na-alụ. Ndị nwa ọbịa na-aba n'obi na-afụ obi mmadụ anya mgbaji emega n'obi ndị mmadụ imega ya imezuru ha ọchọ nke obi ha ka ha wee kwuo na Chineke dị mma. Ka ha wee kwuo na Chukwu dị mma. Ka ha wee kwuo na Chukwu emekwekwe. Ka ha wee nwee aṅụrị ka ya na-akpọ okwu ọgbụgba ama wee pụta ife. Anyị sị gị mezuru anyị nka ihe a ka anyị gụkwa nnọọ okwu anyị gwa na ntụ anyị siri gaa na Chukwu demekwara na ya okwenye na ọkpọ foo Chineke elele anya na nje anyị o maka ịmara Chineke ịbịalaba anya na nje anyị nwokwụ ihe emenwu anyị ịmara Chineke ịmacha wee ịmacha ihe niile nna anyị marachakwala ejiri iwe were jebe pịkọrọ anyị maka ebe gbakọkwara anyị ka anyị si aje na ka anyị si ala ịfụkwa na onwekwanye anyị ekwu nkwara isi o so andị Chukwu bụ gaị na ọ gaị Chineke atrosi ọ bụ gaị onwe eso Chukwu gaị arụba ha Chukwu anyị bụ gaị ma ndị kpụcha mma ma ndị Chukwu bụ gaị. Ọ bụ na ọ bụ gaị ka ego si kezi gaị ma o kesịrị ihe ndị a niile igosi na ọ dị mkpa. Chukwu nwere ihe niile emecha Igbo agụ a na-egwu anyị nwere bụ nwee mbọ chọka akụwabaziri gị ọbịa ihe ọma men udo ga-adị n'yo mgba ofu ebịa wụrụ ọjị ka ọtụ keni eze anọ nwa ṅụrụ mmadụ ha na-enye ọjị ọkọrọnkwa otu ji eme ha bịa na wụrụ ọjị agụgụrụ na enyi ọjị ụra asị ezi ọna ụra ezi ala na enyi ọjị na enyi ọjị na enyi ọjị ya nụbara na anyị ọgụ ndị iro nụbara na ya ọgụ ndị iro gbuo ndị iro anyị ka anyị nwee efe Chineke gbuoro anyị ndị iro anyị ka anyị nwee efe Chineke bịa were edo mee ka ihe anyị na-eme ka o doo anyị. Chineke were edo mee ka arụdo anyị. Ndị ọna na-achọ ka arụgbobe anyị ọkụ ka anyị nọ na BP Chineke kiri anyị edo ka arụdo anyị kiri anyị edo ka arụdo ụmụ anyị kiri anyị edo ka arụdo biznes anyị na-eme kiri anyị edo ka arụdo ezinụlọ anyị ma ndị nwunye anyị ka arụdokwuo ka ha kwụsị na-akọ ọnụ mgbe niile ọ bụ iwu na-eji aja akọrọ ya ọnụ na-akọ uwe anyị n'ọnụ ya mana nwoke ọbụla ị hụrụ na nwoke ọbụla nwụrụ taịm nwunye ya a na-akpata nwa ego no my wife I don't like my wife ị na-ewere m iwe ọchị iwe iwe ọchị iwe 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 nọ mmadụ ka ọ bụ o nwere ikikere iwe iwe my wife ọ dịkwana mma mụnwa na-atara ikwu onye nwere ike onye ọbụla anya alụchana ka Pita ọlụ ya ka Pọl ji alụ ka Pọl Pita alụ ka Pita agbagharịcha mụrụ ndị bụ ndị the highest love bụ ego nri ego nri ọ bụrụ na idebe ihe a na tebụl Bible book yourself woe unto that man enwere ihe o debere na Chineke ihe anyị kwuru bụ mee ka ndị dị na tebụl anyị anyị jikwa nke a gbuo ihe ike ọbụla ga-eme n'izu a ma nke ga-eme n'izu n'ọdịnihu anyị gboro ya aka na nkwa anyị gboro ya aka na nkwa ma gị gboro anyị ndị ire anyị onye na-anwụ ya nwụrụ ma ya bara m nwụ ndebe anyị mgbada emere